Locust Army International Church achịkọbago ọgbakọ 2025 Global Convention ha na Ibubu Campground Umuchu, Council ime obodo Agụata. Onye ọlụ anyị bụ Chukwuemeka Modelem kọrọ anyị na ya bụ mmemme were abalị ise nke onye nọ n'isi ya bụ Shepherd nke ya bụ ụlọ ụka Reverend Chris Christian dọtara ndị sonyere sitere n'akụkụ ala Naịjirịa niile nakwa na mba ofesi ebe ya bụ ministri nwegasịrị alaka na ngalaba ya dịgasị iche iche dịka ndị senior pastor nakwa ndị otu ndị ọzọ bụ ndị ụka ahụ bịara. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka a na-eme ya bụ ọgbakọ, onye isi ya bụ ụlọ ụka na mpaghara ala Igbo niile bụ Maazị Caleb Bethel kọwara na ndị otu ha niile ji ya anọkọ chọọ ihu Chineke ma kelee ya maka ịdị mma ya n'ebe ha nọ ma gosipụtakwa obi aṅụrị ya na ya bụ ọgbakọ bụ nke enwetara ọtụtụ ihe ịrịba ama na ya nakwazi ndị mmadụ jiri gbaa akaebe ihe Chineke na-eme na ndụ ha. N'aka nke ya, otu onye n'ime ha ma bụrụkwazịa onye isi ndị ọrụ nchekwa na Abuja bụ Maazị Martin Nwogo kwuru na ya bụ ọgbakọ bụ nke ha ji kelee Chineke maka ngọzi niile o nyere ha n'afọ gara aga nakwazi na ha ga-ejikwazi ya bunye ụmụ ogbenye ndị bi na Umuchu ọtụtụ ihe erimeri nakwazi akwa iji hụ na ha nwere obi aṅụrị dịka ndị ọzọ. N'aka nke ya, onye ụkọchukwu na-elekọta ya bụ ụlọ ụka anya nke dị n'Umuchu bụ Pastọ Daniel Ikechukwu gosipụtara obi aṅụrị na ya bụ ọgbakọ dọtara ọtụtụ ndị otu ha si mpaghara mba ụwa dị iche iche were bịa ma bụrụkwazịa nke anọ n'ime ya zọpụta ọtụtụ ndị mmadụ nke ekwensu kere agbụ. Na Umuchu, abụ m Chukwuemeka Modelem.